ụtụtụ ndị ichi ọjị ka njiwo agụpụ ụzọ agụpụ ọnụ agụpụ ụzọ ọ na-akpụrụ maka masị m ọzọ sọpụrụ ọkwa na ọkwa nnọkọ nwaọbịa eketa ọjị o ohe taa ọjị abọ taa ọjị nkwọ taa ọjị ndị nna nna anyị bịa taa na ọjị ya gbugbo onye jebe ya jeruo onye naba ya na luo o jebere weta eweta nke dị mma na asị ibu ikere abụ nkụtụ nkụtụ ihe nwere nke kụtụrụ ibi ya o ji akwụnye ekwe nchinechiara anyị ọgbọ elu ibe a na-ekwu bụ ka amaka meli nwoke amaka meli nwaanyị Chukwu wepụrụ anyị ibe ike na ibe iwe iwe ọnụma obere ọba na nnukwu ọba Chukwu onye ọdịra bịa enyi na asị na ọsụ nsụ mbụ abịa onye zụta ibi ya azụta mkpagbu nwoke akpagburu anyị mkpagbu nwaanyị akpagburu anyị obere bụ mmadụ ga-egbu onwe ya akwanye aka anyị na-ekwu nke anyị ma ya mara anyị ibe onye ma ya mara akpasusu onye ọnụ n'ọhịa anyị na-ekwu wezi na udo ga-adịrị nwoke dịrị nwaanyị n'okwu na onye agbọ ichi ọrụ bụ ọgọ nọkọ nso ichi akawo esi ka ịbịa udo dị abụ m gị nnọọ n'obi nnọọ ị na-ekwu okwu ọma maka m ị na-ekwu ezigbo okwu maka m ana m esewa ọjị ọjị adọ a n'aka na ntị ichi ibe m na-eke na ọjị ke na ọjị ahịa ọgwụ nwanne m ọsọ ahụgoro m ọsọ ya na ọjị ose nke a kagbuo m ya n'anya